Igbo kwuru okwu sị, onye dị ndụ nwee olileanya, maka na ote aka ọ dị njọ na emesie na ọ ga-adị mma. Ọ bụ gịnị mere Igbo ji ekwu ụdị okwu a? Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Ịtamụ gbagide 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 wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ n'isi anụ a na-akpọ nza. Nza bụ nnụnụ na-epe mpe. Ọ dị otu oge nza yiri akwa abụọ wee bụọ ụmụ abụọ. Dịka ụmụ nnụnụ si eme, oge ụmụ ha na-ebidobeghị febe, ụmụ nnụnụ na-eji aka ha eje egbute anụ, achụta ihe ụmụ ha ga-eri, bunetelu ha na akwụ ha. Otu a ka nza si wee na-eme. Nza na-apụ kwa ụbọchị ọbụla eje nta achụta ihe ya na ụmụ ya ga-eli. Ọ chụta, o bunete ya na akwụ ha elie. Mana oge ụmụ nza bidoro pube nku, nza kpọrọ ụmụ ya wee yọọ ya, dọọ ha aka na ntị, sị ha na ha efepụkwene ma ọ bụrụ na ọ nọrọ ya, na ọ bụ nyanwa bụ nne ha ga-agwa ha oge ha tozuru iji wee febe. Nza kọwakwala ụmụ ya ihe melu o ji chọọ ka ha si ebe a pụọ oge ọ na-anọghị ya. Nza gwara ụmụ ya na onye ilo ya bụ nkịta na nwa ologbo nọkwa n'ana na-eche nche, na ọ bụrụkwa na ha fepụ na onye ilo ha ga-eli ha. Otu ụbọchị ka nza pụrụ wee jee igbute anụ. Ka ọ na-apụ, otu n'ime nwa nza wee gwa nwanne ya na ọ chọrọ ịpụ ka o jee mụọ ka esi efe. Nwanne ya kwelu ya, o wee pụọ wee fepụ. Ka ọ na-efepụ, o wee daa n'ala. Ozigbo ọ na-ada n'ala, nkịta wee gbalụ tikitiki wee bịa wee kpụrụ nwa nza wee taa. Oge nwanne nke ọzọ nọ na-akwụ nele anya ya mana ọ fụrụ ya, ọ sị, ọ dịkwa ka nwanne m ọ mụtago ka esi efe. Nyanwa wee fepụ nke ya. Ozigbo ọ na-efepụkwa, ọ daa n'ala. Nwa ologbo bụ pusikat wee gbalụ bịa wee kpụrụ nwa nza nke abụọ wee taa. Oge na-adịghị anya, nne ha chietara azụ bulu anụ o gbutere na nta wee nata. Oge ọ natalụ, ọ chọrọ ụmụ ya na-akwụ ya mana ọ fụghọzi ha. Ọ chọrọ ha enu chọọ ha ana mana ọ fụghọzi ya. O wee fepụ ka o jeje chọọ ụmụ ya. Oge o fepụrụ, o fetulu n'ala ka ọ negharị anya ma ụmụ ya nọ n'ala. Ozigbo ọ na-efetu n'ala, nakwa nwa ologbo na nkịta ka ha bịalụ ka ha kpụrụ nza wee lie. Oge nza fụrụ nwa ologbo na nkịta ka ha gbalụ na-abịa, o wee malụ n'ezie na ọ bụ ndị ilo ya liri ụmụ ya. O wee felu wee fego na akwụ ya, wee nọrọ ebe a wee bebe akwa, ribe ụjụ, na-eli alịlị. Kedu ka ụmụ ọ mụrụ si wee nwụọ? O wee jụ ili nni, jụ ịṅụ mmiri, si na ọ ga-egbu onwe ya. O kweghị efepụ efepụ. Ụmụ nnụnụ bịalụ na-akasi nza obi, mana nza ajụla ajụ, na-asị ka ekwe n'ihe ọ dị ndụ eme. Kedụzi ka ụmụ ọ mụrụ ka ndị ilo ya si wee lie ha? Izu abụọ gaa, izu atọ gaa, nza ekweghị eli nri, o kweghị aṅụ mmiri, o kweghị apụta apụta. Ụmụ nnụnụ wee malụkwa n'ezie na ọ bụrụkwa na arapụ nza na nza ga-anwụ. Ha wee chebe kedu ihe a ga-eme. Oge o luru izu nke ịnọ, ụmụ nnụnụ wee jee wee jeje kpụta ọkụkọ ka ọkụkọ bịa bịa soro ha bịa yọọ nza ka nza pụta bịa lie nri maka ọnwụọ. Oge ọkụkọ bịara, ọkụkọ jụbalụ nza kedu ihe bụ nsogbu ya. Nza wee kọọrọ ọkụkọ ka o si wee yichaa akwa wee bụọ ụmụ, wee na-apụ na-egbutela ụmụ ya nri. Mana tata na ndị ilo ya eligo ụmụ ya abụọ, na ọ bụzi onye gba aka nwa, na ọ ga-egbu onwe ya. Gịnị ka ọ dịkwanụ ndụ eme? Ọkụkọ wee chịba nza ọchị, wee chịbe ya ọchị, wee sị ya ngwa, na nke gị bụ ụmụ ịbụọ ka ị mụrụ, chelu ka ọ kọọlụ gị akụkọ ụwa ya, ka ọ kọkwalụnụ gị na ndị ilo nke nyanwa bụ ọkụkọ karịrị akarị. Oge ọkụkọ na-akọlụ nza akụkọ a, o nwere egwu ọ na-agụ wee na-akọlụ ya ya bụ akụkọ. Nza pụta ka anyị rie nri o, nza pụta ka anyị rie nri o, n'ụwa ka ọkụkọ njọ, ọkụkọ bụkwara nwa ise, egbe bulu ofu o, mfelie mfeda, mfelie mfeda, ụwa ka ọkụkọ njọ. Nza ụfọdụ ole? Nza nọrọ n'elu ebe ọ nọ sị ya anọ. Ọkụkọ ebidokwe, nza pụta ka anyị rie nri o, nza pụta ka anyị rie nri o, n'ụwa ka ọkụkọ njọ, ọkụkọ chịzikwa nwa anọ, agụ nkwụ ebulu ofu o, mfelie mfeda, mfelie mfeda, ụwa ka ọkụkọ njọ. Nza ụfọdụ zole? Nza azakwa ya atọ. Otu a ka ọkụkọ gụgidere nza egwu a na-agụsịsịrị ya anụ ndị na-eburu nwa ya ma ọ bụọ ha, ma agwọ, ma nnanwụrị ede, gụsịsịbarị ya. O wee bụrụ n'ikpeazụ na ọkụkọ gbazie aka nwa. Oge ọkụkọ gụchara egwu a, egwu a na-ebu isi, nza wee malụ n'ezie na o nwekwara onye ọnọdụ ya ka nke ya mma. Nekene ka ọkụkọ mụrụ ụmụ ise si wee gbala aka nwa. Nekene ka ndị ilo ọkụkọ si wee rie nne, mana nyanwa bụ sọsọ ndị ilo na-abụ ka o nwere, sọsọ ụmụ na-abụ bụ ihe nwụnarịrị ya. Nza wee fichaa anya, wee kwụsị ibe akwa, kwụsị ịkwa alịlị, wee fetuo, wee solo ọkụkọ wee lie nne. Oge o lisiri nne a, nni ọ na-elibero kemgbe izu ịnọ, o wee kwala ume, wee feghalịa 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 feghalịsịa, wee fekpukwe n'ime akwụ ya. Emechakwala nza yie akwa ma mụkwa ụmụ, mụtakwa ụmụ nke dịrị ya ndụ. Unu afụgo ka ije nza si wee gaa. Tata ọkwa aka nwere nnụnụ na-aza nza, ọkwa nza ka nọkwa na-amụ ụmụ, chịlịkwa ụmụ ya. Ọ bụ gịnị ka akụkọ a na-akụzili anyị? Akụkọ a na-akụzili anyị n'otu ọbụla ihe ọjọọ mere anyị ha, ka anyị dee egbukwe n'onwe anyị. Echekwana na ọ bụ ụwa nke gị ka njọ, maka na ọ bụrụ na ị pụta n'ezinụzọ neghalị anya, n'anya n'aka nri na aka ekpe, n'anya n'iru na azụ, ị ya afụlili onye ihe ọjọọ melụ gị ka nke melụ ya mma. Maka na ụwa a bụkwa amadu ụwa jọji. O nwere ndị bụ ha akọọlụ gị akụkọ ụwa ha, ha akọọlụ gị ọnọdụ ha nọ n'ime ya, isekpulu ana ikenebe Chukwu. Nke ka nke bụ ka anyị nwee olileanya n'ụwa ebi, maka na ọ bụ ndụ ka ọ bụ ya mere Igbo ji wee na-ekwu nya bụ okwu, na ote aka ọ dị njọ, emesịa ọ ga-adịrịrị mma. Ihe ọzọ dị n'akụkọ a bụ na Igbo Amaka TV ji akụkọ a wee na-eti ndị be anyị aka n'obi, wee sị anyị ebe n'akwa dịka ndị na-enweghị olileanya. N'ihi oge anọ kịta, ọya abụọ ọkwalụ dịka aka na-anabụ korona, o metụtago ụfọdụ mmadụ n'ụzọ dị iche iche, n'ụzọ anyị na-atụrụ anya ya. O nwezili ndị nọ kịta mana ha enwezi ọlụ, o nwee ndị nọ kịta ha enwezi ihe ha na-eli, o nwee ndị nọ kịta ha amaghị ma ọ bụ jebe ejebe ka ọ bụ naba anaba. Ọnọdụ ha nọ na ya gbazilụ ha yalị. Mana nke ọbụla ọ bụ, Igbo bụ Igbo, asị m ka m chetala unu na ndụ ka ihe eji ebi ya. Ndụ bụ isi, ndụ ka akụ. Ka anyị zọbanụ ndụ na ihe ndị ọzọ ga-adịcha mma. Akụ ya abịa, ego ya abịa, ihe nnweta ya abịa, mana nke ka nke n'oge a bụ ka anyị zọbanụ ndụ, nwekwanụ olileanya na ihe mebiri emebi ga-emesị dị mma. Ngwakwanụ, na-egbughị oge ọbụla, ọ ya adịkwa n'izu ụka ọzọ oge anyị ji ewetala unu mgbede ọma, oge akụkọ. Mana tupu m pụba, asị m ka m chetakwala unu, onye malụkwa nke o ji azụ onwe ya, nya biko zọba. Ekpere m niile bụ ka aka nke Chineke jidesie ndụ ụmụ Igbo ike. Ngwakwa na Igbo nwe m, ka emesịanụ.